N'ikpeazụzi n'egwuregwu, Gareth Barry, onye bụbu otu onye egwu ekere eji amatụ nke otu egwuregwu Manchester City, kwuru na ọpụpụ Rodri n'otu egwuregwu Manchester City gaa otu egwuregwu Barcelona emeela ka ohere Man City nwere imeri na asọmpi Premier League bụrụkwa nke siri ike karịa. Rodri nọrọ afọ 7 na Manchester City, ebe o nyere aka wee merie ọtụtụ iko Premier League nakwa Champions League. Barry kwuru na ọ ga-esiri Manchester City ike ịchọta onye ga-anọchi Rodri n'ihi na ọ bụ onye nwere nnukwu ikike na ntụkwasị obi n'ihe gbasatara egwu bọọlụ. O kwukwara na ọbụnadị oge Rodri nọ na ya bụ otu egwuregwu bọọlụ Man City, na ha nwere nnukwu ọrụ ịma otu egwuregwu Arsenal aka, ma ya fọdụzie ugbu a ọ pụrụ.